Grandma, here you are. I've been looking everywhere for you. Dabere, nwa m. Enwere ihe m ga-emere gị? Yes, Grandma. I want you to tell me one of those Igbo folklores. Ngwa, bịa nọrọ ọdụ n'akụkụ m ka m kọọrọ gị akụkọ. Ngwa, gee ntị ọfụma ka ịnụ akụkọ a m chọrọ ịkọrọ gị ugbu a maka mbe onye anya ukwu. Akụkọ a bụ maka mbe onye anya ukwu na onye ukpo. O nwere eze mbe na-emere anya ụfụ maka na eze a bụ ọgaranya, bịa nwekwazie ịgba. Ọ na-abụ ọ na-eti ịgba, ihe ọma niile dị iche iche a na-apụta. Mbe wee chọgide ihe ọ ga-eme ka o nweta ịgba, ọ maghị.